Amon Chakwenu. Ogbu Ikwezi ono. Biko na ihe akara aka isi bụ eji ekwe anyị erute n'ihe anyị bịara taa mmadụ bụ anyị na-eme eke ụmụ ọzọ na-abụ ụbọchị eke izizi na-adị Novemba every year maka ụfọdụ kasị na ha aghọta ya ụbọchị eke bụ ụzọ emekwe All Saints nke ndị ụka na-eme mgbe a na-ejebere ground ha na-echeta ndị nwụrụ nke anyị na-abụ eke ụzọ kaadị Novemba ọ bụkwa na eke ọha ada n'ahịa middle of the week anyị na nshi kwuo otu Satọde eke ọzọ kaadị Satọde so ibe anyị ọya bụ ka edere eme ebe anyị ji kpọọ nke anyị ọ bụghị ihe mmadụ na anakọta n'ọkpọ ọ na-abụ mgbe ọ dị ka Krismas na-ama 25th of every year ogene wee na-ekene unu urudobịa ui niile nọ nkụma gịnị bụ ka aka gịnị bụ eke ụmụ ọzọ aka na bụ mgbo ndị be anyị niile ndị gboo tọgbọrọ mmadụ na ahụ mmadụ ibe ya n'anya ọ bụ mgbe nwa na-eri ehu nna ya anyị na ịba ada ma ọ dịbụ okorobịa ọkwado nna ya adịghị n'iburu iri buru mmanya di gị eje ebe nna gị bụ ogo gị urutekwa eri ya iwe jilete na-atọgbọ ewefute owufukwe okwu na-esere gị na ha na ndozi ya bụ ihe a na-akpọ mgbe eji eme emechakwa aka 2 weeks after aka or about 15 days or so. N'Igbo no after. Iba ya ọkwa kan God. Ana m ahụ nwoke be anyị ọ ka edere eme n'ụlọ. And ụdị ha ma nụkwa eme uche anyị bụ ihe dobukwara eme ka anyị medowe. Anyị kwuo eri iyi ihe edere eri ya n'aka. Anyị kwuo aṅụ mmanya ihe edere agụ n'aka. Anyị kwuo ebi obi ihe edere eme n'aka. Mmadụ une ya anaghị anụ ọgụ n'aka anaghị eje ụkwụ n'aka mmadụ gwụkwụkwa anaghị akwara akwa n'aka mmadụ anaghị akpọ na ya ka bụ akwụkwọ maọbụ na ya ka emehụ n'aka ya bụ ka eji isi onwe ihe ya na aka anụ na-eme gị n'azụ ụzọ ịba ya ọkwa nke ọ dị because na ihe anyị jikwara emere ebe anyị kema anyị na-akatawalachi ụmụaka ghọta n'ugwuru mgbe a na-eri ihe anụ ụsọ ihe dị mma bụ ihe anyị na-ahụ onye fụtakwara ya na ụlọ ya azụọ mmanya mgbe niile bụ mbaba na mba na anụ anụ ịba ikwen ogbu ikwen kwezon anyị eje ebido eyi biko unu ka ahụ ndị nọ nke mma ana m eme introduce great men, noble men, men of timber and caliber, men of tradition, men we know when they say I, man or I. Asịkwa yes, ịmanọghị. Ana m ekwu ọzọ